Bobby. Tajabo. Odinsi. Okwazede. Okwambuluma. Tajabo. Bazi chair Monyanina. Thank you. Ichia Monya. I say good night. You're welcome. Ichia Monya. You're welcome. Esboya Monya. I say good night. You're welcome. Umueri de Namma nke Mgbago yana Umueri niile dị na mma o mere ihe tụrụ anyị n'anya rinne egwu nwa ọ na-agụ egwu Umueri o nwere onye kelekwu ya ma ọ gụtụ ya mbụ na Anambra ma ọ mabara niile ọ bụ iwe ịtụnanya ka ọ ọnụ nwe mbọsị mụ na ya nọ wee na-asị ya na egwu gị webụsịkwa nke ọgụ onye ya asị ya ya na edo m nọ nke ka ọ ka asị egwu mana o kwere ofe iwe ka o metere mmebi iwe ka o mere welie na-arụ aba mgbe welie na-arụ aba ọmabara ọja ka mgbe ya batara n'ile anya ịbụ na ibe niile ka ya n'ọnwa abụrụ sọ ndị Umueri n'ọwa anachapụ ana Igbo niile ọmabara niile amakọm niile ọba dị n'ọnwa ma niile bụ ndị nwa na otu ike mepụtara iwe ebe na-asị na ebere anyị bụ ka Chineke na mkpụrụ obi na ndokwa n'aba dị ibe anyị bịara taa I know your room, like a cabinet. You know, another group I know. One of our jobs, one of our business, and I go to the wedding. I need to know you now. Do I know what I need? No,
no UDEMGBA ka ya akwati ya ude ezinụlọ ka ya akwati ya ya na ọganihu alụ nwere ekene m Igbo okebodi second anyị agbara ka agbara ego ole Umueri na akọrọ gị ka ọ dị mgba Umueri na Mgbago n'ọnụ ọgwụgwụ aka na-elegi n'ụzọ pụrụ iche. Anyị na-atụ anya gị n'oge. Anyị na-atụ anya gị anyị ma na ya abịa na isa isi na mbido ụlọ akwado mapụ ozi. Wee ndị be metara ebe o nwere iwe eri ga-eri n'anya. O nwere iwe o mere n'ọrụ ana. Ọnwụ dịka bụ nna anyị niile gị ọdụ. Ewu apụta wee bụrụ ikpe pụrụ iche. Na-ekpokọta ezinụlọ na ewu abụ na obodo gị doro n'obodo obi ka anyị si abalị gị oge na sinwere wee ya sịka ya onye si na-adụrụ ọrụ gị ma onye nwere amazi mmiri oke bụ mmetụ anyị oke bụ mmiri $2,000.